Hi, it's here again, Dimash, and crown the queen of African culture. So, guys, see you on our nightlife in Africa today. We'll be telling you guys stories that our parents were using to keep us busy at night while we're waiting for food. So, guys, follow me as I'll be giving you more and more when it comes to nightlife. You know, this is the part that our parents were using in those days that we have forgotten. So we're trying to bring it back to keep us busy, to remind us of the olden days, guys. So I see me again, Dimash, and the queen of African culture. Don't forget to follow me on my social media handle, Facebook, Instagram, and subscribe to my YouTube channel too. I am here live with my mothers from different homes to tell us stories. Stories that their parents told them then. So, Mama. Ekele m ndị be anyị o daarụ na ala na ndị bịara be anyị na anyị bụ ndị imirike ala n'ihe me anyị nọ n'ọbụ me anyị kọrọ n'ụmụchi anyị asụsụ Igbo na ọ bụ asụsụ Igbo anyị hwere n'ihe ihwe ha wee mụtarịrị asụsụ be anyị na asụsụ be anyị ga na-ekpo ha n'ọnụ na ọ gabe ha sụma Igbo na anaghị asụrụ oyibo gwada ma anyị ama ego nke anyị na-anụ anụ ala. Ee, igwe be anyị ji ekwe anyị hweride ikwe enyasịkwa anyị na-ekwe n'ụmụchi meghe wuo tukwugudo ala nugide ihe ga-agbago ote ga-atụga ọnụ ga-akọgo nwe ha ọnụ na ọbịa ihweride ikwe ha ewu karịrị enya na-aba anyị kukwe nunu ụmụnechi. Anyị ha mbụ Fidelia Nnadi na bụ Nnadi be anyị na-aza. Mma nwa aka ego nne nwa aka ego bịa na unu erigbo meri asọ ma nwochi ala ọnwa dị ma anyị hwe menu mụchi anyị hwe ha kemgbe ha ma anyị hwe m ihwe nyasọ na ọbịa ji emekwe me ha n'ụlọ ya na aka na ha megị na-ehwe na-asụ Igbo be anyị. Unu bịarịrị ndị ọgaranya gatara n'azụ. Ụmụchi ekele gị ụrakwa. Ụmụchi ekele gị na anyị na-ehwere n'ihwe keteke. Ee, ihe m si n'ubi ama anyị hwere n'ihwe bụ na ha yakwara asụsụ be anyị na enweghị ihe na-ekwu mara asụsụ be anyị na ọ ga-abụ ha sụma Igbo asụma oyibo na ndị ọkacha njọ na ndị ma latara alata ya bụ ndị bemuni na-abịa m si m nkumụmụchi anyị ma anyị hwere n'ihwe sure na ya kpala Igbo ma ọ bụla ha bụla ha suje n'elu ha suje n'ala ya bụ ma anyị hwe menu n'ihwe elu elu o nwere ofe akọ m ga-akọ n'unu akụkọ maka na eze mụrụ ụmụ de mụrụ ụmụ ya ahụ de mụrụ nwa oyi oyi ma amaghị hụ onye ihe n'ihu ma ọgọ na ihe eme m na-aka n'unu bụ na ha mara ri akpọkọ ma ha ụmụ eze hụ mara akwa tolubu ha mara ta chụekwa be ha gada mụrụ ụmụ agụ na-eje ha mgbe o nwere mara ha ya bụ na mbekwu anyị ụga soro gịnị bụ agajụga amaghị ahụ ha unu ama na mbekwu kpatara ete enyi ma ọ ga-abụkọdo n'ọlụ kpatara ụmụ eze ya bụ na mbekwu eje rịọ ma enwe si ya gije dije n'ụkwụ dara be enwe na ayiri jegide be enwe wọrụ dara tainana be ọhọ ee ekwado ma na-eko na-eko afụta m o be mbekwu ma nne na be ekwado ma na-eko na-eko bọọ na bọsọ akwa m oluba marilie afụta m o be mbekwu nụmarị bọsọ onye ma akpọ ngo samarụhụ be mbekwu ma na ehụ m chetọhụ na ọ bụ ekwado ma na-eko na-eko bụ na akwa m oluba marilie bụ na onye ọbara ma nwosi ha marụhụ be mbekwu yọmara bale gejeko beze ga inu je kwete bụ enunugorigo enunugo mbekwu ga-agụkọ ọzọ kọswe ọzọ kọswe enunugorigo enunugo ọzọ kọswe ọzọ kọswe enunugorigo enunugo ọdịmma na-eko na-eko enunugorigo enunugo Olu ba hwa ma olu ba mara iliye. Enunu gorigo enunu go. Olu ba ria ma nwosa mara ụhụ ya. Enunu gorigo enunu go. Ọzọkọswe ọzọkọswe. Enunu gorigo enunu go. Ọgọrọ ehuru obe eze. Si eze na-abịa ma alụrụ nwa gị n'ụmụ bụ eze si agịji aga alụghị gị mara ha he bụ ọ ka mana ha si ya n'onu bụ ekwado ma a na-eko na-eko ya bụ chukwu ekwado mmiri iwe tọ na-eko ọsọ onugbu akwa m olubu na-amara ilie ịkwachi olubu na ịmarụ gị ilie edo ọsọ onugbu arịa ma ose na ịmarụkwe ị ga-arịa gị ose na ịmarụkwe bụ eze si ya nne gị akatamakwa mmegba m n'ọbịa na-enwe jeri n'ọbịa enwe nyere ya be enwe bịa bịa si ya iji ọmụ gaba ga bọsụ agịji awọgide abụdara n'ọbịa ịghọta abụdara n'ọhọ mgbe eze kara be enwe ya be enwe gị na-atịgharị n'elu osisi ọgụ na-awụ dara ọ ghọta ego abụdara ahụ ọjasị mbekwa ọba ga bọsụ agịji abamihu n'ihu ga adịghị mụrụ n'ọbịa ịbashi ihu iji ekwugide eze n'ivuru ihu ụwa na eze ekwekogigo be enwe ji eji abamihu hụtasị ha nwa ya gị lemeleke na-abamihu hụ ede mba ose papa na nje ekwukwere njọ n'ịga mara ịga abaghị ihu ha ya bụ na enwe bamara ihu so nwa ya gị lemeleke ebe ose na nje ekwuru njọ ya bụ na mbekwa ya ụga ewere hụ mụrụ agbụrụ enwe na ojeje alụrụ umeze hụ n'ọrụ agbụrụ enwe n'ime na mbekwa anyị gokushobere nana karịa nya keteke nke m dara aga ma nke mgbere ka okwuru.